Akwụkwọ Jenesis isi nke 16. Ma Sera bụ nwunye Abram amụghị nwa nye ya, ma o nwere otu nwaanyị na-ejere ya ozi bụ onye Ijipt, onye aha ya bụ Haga. Sera wee sị Abram, biko lee, Jehova egbochiwo m ịmụ nwa. Biko gbakwuru nwaanyị na-ejere m ozi, eleghị anya a ga-esite na ya wulie m elu dịka ụlọ. Abram wee gee ntị n'olu Sera. Sera bụ nwunye Abram wee were Haga bụ onye Ijipt bụ nwaanyị na-ejere ya ozi nye Abram bụ di ya na nwunye. N'ọgụgụ afọ nke 10 Abram biri n'ala Kenan. O wee bakwuru Haga, o wee tụrụ ime. O wee hụ na ọ tụrụ ime, e wee leda nwaanyị nwe ya n'anya ya. Sera wee sị Abram, ihe ike m dị n'ahụ gị. Mụ onwe m nyere nwaanyị na-ejere m ozi n'obi gị. O wee hụ na ọ tụrụ ime, e wee leda m n'anya ya. Ka Jehova kpee ikpe n'etiti mụ na gị. Abram wee sị Sera, lee, nwaanyị na-ejere gị ozi dị n'aka gị. Mee ya ihe dị mma n'anya gị. Sera wee weda ya ala, o wee gbapụ n'ihu ya. Mmụọ ozi nke Jehova wee hụ ya n'akụkụ isi iyi mmiri ahụ dị n'ọzara, n'akụkụ isi iyi ahụ dị n'ụzọ Shua. Ọ sị Haga nwaanyị na-ejere Sera ozi, olee ebe i siri bịa? Ọ bụkwa olee ebe ị na-eje? Ọ sị, ọ bụ n'ihu Sera bụ nwaanyị nwe m ka m na-agbapụ. Mmụọ ozi nke Jehova wee sị ya, laghachikwuru nwaanyị nwe gị, wedakwa onwe gị ala n'okpuru aka ya. Mmụọ ozi nke Jehova sịkwa ya, m ga-eme ka mkpụrụ gị baa ụba nke ukwuu, agaghị agụtakwa ya n'ihi ọtụtụ ọ dị. Mmụọ ozi nke Jehova sịkwa ya, lee, gị onwe gị dị ime, ị gaje ịmụ nwa nwoke, ị ga-akpọkwa aha ya Ishmel, n'ihi na Jehova egewo ntị na mweda gị. Ya onwe ya ga-abụkwa mmadụ yiri ịnyịnya ibu ọhịa. Aka ya ga-emegide mmadụ niile ọbụla. Aka mmadụ niile ọbụla ga-emegidekwa ya. Ọ bụkwa n'ihu ụmụnne ya niile ka ọ ga-ebi. O wee kpọọ aha Jehova nke na-agwa ya okwu. Gị onwe gị bụ Chineke na-ahụ ụzọ, n'ihi na ọ sịrị, ọ bụkwa n'ebe a ka m leworo azụ onye na-ahụ m anya. N'ihi nke a ka a kpọrọ olulu mmiri ahụ Bịa-lahai-roi. Lee, ọ dị n'etiti Kedesh na Bered. Haga wee mụọra Abraham nwa nwoke. Abram wee kpọọ aha nwa ya nwoke nke Haga mụrụ Ishmel. Abram gbara 146 mgbe Haga mụrụ Ishmel nye Abram.